Tune into Solid 100.9 FM. Album Cheesy Annie. Album na-ewetara nzukọ kwa Thursday niile na ọkwa elekere ya 3 na ọkara ruo elekere ya 4 na ọkara. Olukwe na Friday nwetara unu Kpakpando na ọkwa elekere ya 3 na ọkara ruo elekere ya 4 na ọkara. Ọ bụ na Kpakpando ka anyị na-ekwu maka ndụ ọma ndị Igbo na-ebi, omenala na ihe ọma niile eji mara ndị Igbo. N'eziokwu, Solid FM anyị na-eti eti Kpakpando ihe ndị Igbo. Ọ ga-adịrịrị ndị Igbo mma na-egenu Solid FM ebe anyị nọ wee na-eti eti. 100.9 Solid FM. Ekwakwala amagbakwala amamne mara nna ya batago n'oge nzukọ oge ha ji ekwu ihe na-emegasị n'ala anyị wee were asụsụ Igbo wee na-eme nzukọ anyị na-enye ndụmọdụ wee na-agbasa ozi n'ụzọ dị mma. Abụ Cheesy Annie. Tata mụ na Amechi Ugwuele anọgoro na-etegasị ụmụ okwu dabatagasịrị ọnụ. Tobechukwu ọ nọkwara n'ebe a n'ifu na ya na-ahazi ihe ka iwe n'afọ anyị na mba ụwa dị iche iche, mana ebe ọ bụla ị nọ ya bụ na YouTube ị na-ekiri na-afụ ihe niile anyị na-eme ebe a. Ọ ga-adịrịrị ndị Igbo niile eme ebe ọ bụla ụnụ. Chineke gozie unu ka anyị gbapịa ọsọ ozigbo na ụmụ ihe megasịrị. Mkpụrụ ụbọchị ole na ole ka ihe awọm mere n'obodo Abia. Osisi ọma ka ihe mere ọkụ gbagburu ndị mmadụ ruru ihe dịka 200 n'ebe a na-amịrị ebe mmanụ eji akwụ ụgbọala gbapụrụ. Ndị mmadụ wee jezie ebe a wee na-asị ka a na-ekulu ebe a ka anọzi wee na-anụ ka ọkụ nọziere ebe a wee wọlụ gbagbuzie ihe ruru mmadụ 20. Nke a na ihe megasịrị ebe a ga-ategasị ọnụ. Gịnị butere nke a? Gịnị na-eme kwa mgbe ụdị ihe a na-eme n'ala Igbo? Mmanụ eji akwụ ụgbọala na-agbapụgasị na akwara ebe esi amịgasịrị ya ma ọ bụ na-ebubagasị ya n'obodo dị iche iche. Unu ma na-eyigasịrị ụmụ akwara dịgasị iche iche n'ala ebe a ka mmanụ a na-eso wee na-agagasị obodo na-aga n'ebe ha si agbapụtazi ya wee na-ebusasị ya dịka o kwesịrị. Mana nke a mere n'osisi ọma n'obodo Abia na-ewute nke ukwuu maka na ihe aka na-akụ ebe a karịrị. Ọ dị mma ka nke a na-aga. Ọkwụna marara na onye na-azọ ọkwa ọchịchị obodo site n'otu ndọrọndọrọ nke eji akara nche ndo maọbụ nche anwụ wee mara bụ Alhaji Atiku Abubakar na o were na nwanne anyị mkpume aka chịbụrụ ala Anambra ya bụ Peter Obi wee mere onye ga-esote ya. Ha wee ike zọọ ọkwa n'afọ 2019 na-abịa abịa. O were ya ka ọ nọchite ya, mana ka o were ya ndị ọchịchị ala anyị nke aka na-achị ọchị obodo Ebonyi bụ isi ya Dave Wamai kwuru na ọ bụghị na ọ masị ha, mana akọsịrị ya ọ bụ kọwara ha tupu anam ewere mkpume Peter Obi wee mere osote onye ga-azọ ọkwa isi ala na otu ndọrọndọrọ ọchịchị nke eji nchendu wee mara. Aka na-achị obodo aka chiburu obodo Ekiti ya bụ Ayodele Fayoshi
abụrụ na onye jiri ụkwụ ya wee nabanye na ogbe ma ọ bụ ụlọọrụ na-achụ ndị mpụ na ndị na-eri ego obodo n'ụzọ na-ezighị ezi. Icheta na tupu nwa amadi a apụọ n'ọkwa maka na ka ọ chịchara ọkwa nke ya, onye ọzọ abanye na ya bụ Fayemi. Ozigbo ọ na-elu n'ụbọchị a, o jiri ụkwụ ya ndị ikwu na ibe ya wee duru ya wee gaa na obi ndị a na-achụ ndị mpụ na ndị aghụghọ ma ọ bụ ndị na-eri ego obodo n'ụzọ na-ezighị ezi. Emere nke a maka na o tenarị mgbe ọ nọ n'ọkwa, ndị a na-achụ ndị mpụ na ndị na-eri ego obodo n'ụzọ na-ezighị ezi edejere ya akwụkwọ wee na-echekwa ya na esogharị ya na ama maka na a chọrọ ịmachi ya ka ọ ghara ịgba ọsọ. Mana oge ọ nọ n'ọkwa ka o buru ụzọ wee dejere ha akwụkwọ sị na ozigbo ya na apụ n'ọkwa na ya ga-abịa na ya agaghị agba ọsọ, ejiri ụkwụ ya bụ ihe ọbụla a na-emesi mebezie ya na aka ya dị ọcha. Ọ bụzi na ya wezi ka o si masị ha kpụbụ ya ụlọ ikpe ka a wee kpebezie ikpe ndị a na-achịkwa ma ọ bụ na-achụ ndị na-eri ego obodo n'ụzọ na-ezighị ezi. Ejikwa nnata akwụkwọ ike n'ụlọ ikpe ka e wee debe ya ruo izu ụka abụọ, ebe a ka ọ nọ ugbu a wee na-agba ya ajụjụ dị iche iche. Ndị otu na-afụ na mmepe batara n'ala Igbo ama dịka Ala Igbo Development Foundation apụtala wee kwụsie ike si na ha kwadoro otu a esi hapụta Peter Obi ka ọ bụrụ ya sotere Alhaji Atiku, ya bụ Alhaji Atiku Abubakar nke na-azọ ọkwa ọchịchị ịchị ana Naịjirịa n'otu ndọrọndọrọ ọchịchị ndị eji oche ndụ wee mara. Ha kwuru nke a wee kwụsie ike si na n'agbanyeghị na ebumnobi ha bụ ka ndị Igbo were onwe ha na-ahazi obodo ha, mana a na-agwa ofu agwa abụọ na ha kwụ Peter Obi n'azụ. Icheta na tupu nke a na-eme na-ewegoro ndị pụta si na-akọchara ha na ọ bụ na-agwa ha tupu were maazị Peter Obi wee mee isi ma ọ bụ osote isi ala, osote onye na-azọ ọkwa ọchịchị obodo Naịjirịa, ya bụ Alhaji Abubakar Atiku, na-akọchara ha, ebughị ụzọ bịa kọrọ ha ma ọ bụ kọwara ha tupu ahọpụta onye a. Ọ bụ ụmụ ihe a na ihe ndị ọzọ ka m na-amechi Ugwuele na gịwa na-ege anyị ntị ga na-atị ọlụ na ozigbo anyị bịachitere azụ ozigbo anyị ewee kọ n'ubi onye anyị bịara na ya ka o wee dị ka ozeme ya bụ chebiri anyị nekwa kara ekwentị ị ga-eji wetị ọnụ n'oge nke ahụ bụ 099 maọbụ 09977711009 akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ n'okwu. Mana cheta na ị ga na-aza afọ Igbo wee sụọ Igbo yele eye maka na ihe anyị na-eme gba bụ nzukọ ndị Igbo. Abụ m Chiza na Amabịa. Onye chọrọ isi Igbo sụrụ Igbo, onye chọrọ iso Igbo sụwaga, asụrụ Igbo sụrụ Igbo, ọ bụrụ ngiri Igbo. Amechi Ugwuele
kelela anyị ndị Igbo ka anyị wee ka ọnụdụ anyị bịara. Igbo ekene m n'unu ka anyị mekwa etu anyị si eme ya ọdị oge ugbu a. Ọ dị mma, Amechi, nke mbụ ka esi fụọ ihe dịka mmadụ ruru 100 ọkụ gbagburu pii n'obodo Abịa, ya bụ n'Osisi Ọma, ebe ha na-eje agbara mmanụ gbapụrụ n'akwara eji ebusa mmanụ eji akwụ ụgbọala. Ụmụ akụkọ a na-anụgasị ebe a na ndị nche wee ka esi nke a bụ akụkọ a na-akụgasị na-anara ndị mmadụ 1,000 naira ka ha jee wee na-agbara ebe ihe a si agbapụta. Ka ị nụrụ nke a, kedu ka o si dị gị? Ịma na be anyị a ụdị ihe na-eme n'obodo anyị a dị ka ọ ga-asị na o nwere ihe ị ga-anụ n'obodo a esi na-enube ihe dị ka ya mbụ. O nwere ihe ga-eme n'obodo a ọwụọ ga-akpata oyi maka na ihe na-eme n'obodo anyị. Ndị nche na-echekwa akụ na ụba na ndụ izizi tupu ekwuwa akụ na ụba. Ndị nche ma na ụdị ihe a ụdị awọm nwere ike isi ebe a pụta. Ndị nche makwa na etu obodo si wee dị kịta, na agụụ dị, ụbịam dị, na onye ọbụla fụrụ ebe ọ ga-esi wee tinyetụ aka nyere onwe aka na ọ ga-eme ngwa ngwa n'ụdị etu ahụ. Ha wara onwe ha wee nọrọ ebe anwa, pịachie ebe anwa, na ọ bụrụ ka ndị mmadụ ghara ije nọọ na ha inye ha 1,000 naira ije kwọrọwa mmanụ ụgbọala onye ọbụla, mana ọ bụ ọkụ na onwe ya. Ụdị ihe a ya bụ na o nwere ike ọ bụrụ na o tego aka ihe a gbapụrụ ebe a, ha mekwu ọma dịkwana ha mma ka emezie ya, maka na ụdị ihe a mee ọ bụrụ na ma gbaghara ndị na-ahụ maka ịgbanye mmanụ na-akwara mmanụ anwa, ha akpọchie ya, mmanụ na-agbanye ya akwụsị. Ọ bụ na ewere ihe ha ji afụta na ewere ihe mere akwara ha ma ọ bụ ngwa ọrụ ha afụ ya. Ihe mere akwara afụ. Eche m na ewe oge a kwụrụ ndị mmadụ ego ka a na-echekwa ụmụ akwara. Ya je ịjụwa ihe ekwesịrị ime n'obodo anyị a, ma ọ bụ ndị mmadụ rigere ego ya na-emego, ma ọ bụ ndị mmadụ na-eri ego na ha na-eme ada eme ma ọ bụ emebe. Isi ebe ahụ na gị nọkụnye bere akwa naba na onwe ndị eji m n'aka na onwe ndị na-eche ya bụ ihe nche. Eji m n'aka na o nwere maka na ka nka na ụzụ si wee dị kịta, mmanụ na-agba onwe ka o si wee na-apụ na-adị eru ebe o kwesịrị iru ka o kwesịrị iru. O nwere ihe kwesịrị ime ka ha ghọta na onwe na-eme, mana akwara mmanụ a eli n'ala, ụfọdụ n'ime ha akago nka, ụfọdụ n'ime ha adịrọzi osirosi ike ka o si wee sigbu. Ya bụ na onwe ka esi wee kwanye ya mmanụ n'ike, ọtago nchara ọgbapụo. Mana nke ka njọ bụ na ịmana etu amụ na gị nọ na o nwere onye ekwekọrịtara na mmadụ one lara mmụọ n'ihe a mere. Ndị ụfọdụ na-asị, ndị gọọmenti steeti Abịa na-asị na mmadụ 18 sọsọ ndị otu na-afụ maka ịgbara ọsọ enyemaka gbakwuru ndị ihe mere n'obodo anyị abụ ndị NEMA. Ha na-asị na 16 ma ndị onye na-anọchite mpaghara ebe anwa na ụlọ ọgbakọ bụ sineti si na ọ bụ 150. Anyị amarozi nke anyị ga-eso eso, mana ọ bụrụgodo ofu onye, ọ bụ ihe mwute na ndị uwe ojii na ebe anwa hapụ ndị mmadụ ha na-abanye ebe anwa na-ekuru mmanụ. Ihe ha na-agwa gị bụ na onwe ka igwe na-abụ ma ekụkọ dịka na ndị mmadụ bịara ịkwọrọ mmanụ, ebe niile chakọrọ achakọ. Onwe ka igwe na-abụ ma ekụkọ, igwe eji eku mmiri ma ekụkọ, ọ bụrụ ka ihe a ọmụrụ ọkụ. Mana onye nwa nwere onye ma ihe mere eme, mana ihe mere bụ na ọtụtụ mmadụ nwụrụ.
ma etu anyị si ekwu ya kịta ha fụkwa ọzọ ebe mmanụ agbapụ ha ga-eje mana onye mmadụ ka ha si wee gbapụ o nkwerikwa ọ bụrụ na ndị mmadụ jiri gwuwe kwupuo ya mmanụ a na-apụta ha na-akwọrọ mmanụ ebe ndị nche nọ ebe ha agba ha ama gbasara ndị ọ bụ ọlụ ha ịbịa dozie ebe a ọ bụzịrị ịnọ ebe a na-anazi mana nke a ka bụ amamahụ ndị ewego ndị asị ha nọrọ chọpụtasịa ya achọpụtazi amabara nke bụ eziokwu ọta ka o bido mewe ndị na-achọpụta nke mere eme nke mere na obodo dị iche iche mpaghara obodo dị iche iche na n'obodo anyị kedu ihe ekwutere ya nke gara agago etu a ka anyị si eme na be anyị ọ dị mma ahọpụtara Peter Obi akachiburu Anambra ọ bụ Alhaji Atiku nke na-azọ ọkwa ọchịchị obodo Naijiria na otu ndọrọndọrọ ọchịchị eji akara ndị nchendo maọbụ ncheanwụ wee mara họpụtara ya mana ozugbo a na-ahọpụta ya ndị isi ọchịchị ala Igbo dị nke onye isi ya bụ aka na-achị obodo Ebonyi sịrị na akọwara ha n'ebughị ụzọ bịa gwa ha tupu ahọpụta nwa amadi a kedu ka oge ị nụrụ ya mana ọ sị ọ bụghịkwa na ya akwado ha emechazi ọkwubeze na ọ bụrụ na ya akwado kama na ekwesịrị ibu ụzọ bịa kọọlụ ya maka na ewe ndị ebugazi ụzọ họpụtagasịa mana ahọpụtara onye ebe ha tupu apịba aka mazịrị onye a ga-ahọpụta okwu a ka esi fụ ya Amechi Chizi nwanne m ịma na o nwere ụdị ihe ị ga-anụ ichebe ọ gịnị na-eme mana ijikwa eziokwu n'etu ndọrọndọrọ obodo si wee dị ndị aka na-eru n'okwu na ya ọnụ na-eru n'okwu na ya ndị ji ya wee mara mere ihe ha ji biri ndị be anyị ndị Igbo ndị ọchịchị ndị be anyị ndị Igbo kwetara na o nwere ka ha si akpakọ ejekọ emekọ mgbe ha bịara kwuo ha kwuru maka na mgbe a họpụtara nwa amadi a Peter Obi obi bịara dị onye ọbụla ụtọ ọtụtụ ndị be anyị imerime bidoro n'anwụ si na onye anyị wepụtara na ọ bụ nnọọ onye kwesịrị ekwesị maka na ọ bụ onye aka nkwụmọtọ na ọ bụ onye ezigbo nchekwa maka esi ahazi akụ na ụba obodo na mgbe ọ chịrị Anambra na o mere ọfụma ka a na-ekwu nke a ihe ndị mmadụ bịara nụ ọzọ bụ na ndị a bụ ndị na-achị obodo Igbo abịakwuola si na obi adịghị ha ụtọ ka anyị si wee mee ya ụdị ha ụfọdụ achọrọ dị ịnụ ihe a na-ekwu ka ha kwuchaa ya bido kwughasị na ọ bụ ofu anya na ha na-ekwu otu a maka na ọ bụrụ ha nwa mana etu si wee na-ekwu o nwerekwanụ ndị a n'ebe a ga-asị na ewepụtara ọ bụ na onye anwa ekwesịrị ekwesị ma ọ bụ otu ruru ya mana kedu ihe kpatara ndị Igbo ji wee na-eme otu a o nwere ihe a ga-ekwu ha mehiere aka ọ bụgodoro mụnwa kwenyere eziokwu sị na ka ekwesịrị ịkpa ya akpa mana ọ bụ na akpa ya akpa onye ọ dịrị iwepụta onye ya na ya ga-eje njem a o nwere onye ga-agbanwe okwu n'ọnụ bụ onye wepụtara Peter Obi bụ Atiku Abubakar ọsọkwana ya ọgwa gị ọsọkwana ya ọma agwa gị mana kama ha ga-abịa chịkọ onwe ha ọnụ na-eneche ihe mere nụ sị na ọ bụrụ na Atiku gwara ha na ọ kara ịdị ha mma etu ọ gwaghị ya na ha ga-agwa ya na obi adịghị ha mma na a na-eme ọzọ si gwa ha ka ha chịkọọ isi tinye ọnụ na ha bụ okwu ọ bụrụ ihe ha ga-apụta n'iro gwawa ụwa niile ihe ha mere dịka ịbịa gbara ọtọ pụta n'iro mụnwa na-eche ebe onye ọbụla kwekọrịtara na mkpume dị mma ọ bakwara uru ịpụtakwa eche m na asị na-akpọbatara onye a na-ayi eyo na-adịchaghị mma n'o ebe a ka ha ka apụta wee kwube onye aka na-ekwu nsị ndị Igbo na-ewe si na mkpụdị onye ọ bụrụ etu ha si jegodo ọgbakọ kwuchaa ọ bụ iwu na-apụtara kwuo ihe ha kwuru n'ọgbakọ echedụ m na o nwere mgbe ndị ọchịchị na-eje eche ọgbakọ ndị nta ajụjụ asị ya na onwere ha na-ekwu na ha kpara ọfụma na onwe ha agawa gịnị mere na ha ekwuru etu anwa na-egosi na ọ bụ mkpu ndị mmadụ tiwere mere ha ji wee sechite ọkpa ha
ewe ndị si ha bịa pụta ozugbo kwuo ụdị a mana ka a na-ahọ ọkwa niile eji achị na Naịjirịa ndị otu ndọrọ ndọrọ nọ etiti ugbu a na-achị onye isi ala ji ahọ ọkwa na ihe niile a na-eme na-ewebe ha ka ha pụta kwuo okwu na ihe niile a na-eme na-enweghị nke a gwara ha na ahọrọ ọkwa tiegasịa ndị ụfọdụ ndị ewepụta ndị Igbo ada anọkọzi n'ọkwa na-enweghị ihe ekwuru gbasara ya. Kedu ihe kpatara nke a ji wee dịrị iche? Etizi hapụ ya ha na-ekwu ọtụtụ n'ime ha na-asị na ọ gara ịbụ ha, ọtụtụ n'ime ha obi adịghị ya mma, ya bụ na ọfụ anya ka ọ bụ. Hapụ ya ha na-ekwu kedu ihe ọ bụ? Ị na-achọrọ ịgwa gịnị? Wee na-asị ndị be anyị na ha ga-akpachara anya. Ndị Igbo ga-ebido dịwa n'otu. Onwero mgbe mmadụ ncha ga-anọ n'ofu ọkwa, onwero mgbe mmadụ ncha ga-anọ n'ofu oche. Ha ga-ebido were nwayọọ ka anyị na-agbakọ nwa mmiri ọnụ ka ọ wee na-agba ụfụfụ. Sọsọ ndị Igbo ka a na-enu ọnụ, ka sọsọ ndị Igbo ka a na-atụ aka na-enu ụdị anya. Kiri ihe kpatara na Igbo ama nọrọ ofu ebe buru otu iko ṅụọ mmiri tọgbụ ya ka ọ baa ha n'arụ. Wee na-asị na abịghị adịrọ na mma. Ihe ha na ekwuru m sị na ọ bụrụ na ha kwuru sị ịtọ mụ na gị nọ ugbu a Chisi na-ekwu anyị na-akpasị na onye anyị na ya na-arụ na o merụkwana ọfụma. Ihe anyị ga-eji eme bụ ka anyị jee kpọọ ya gwụ ya n'ime obi kpọọ ya gwụ. Ọ bụrụ ka anyị jee kwuo ka ụwa niile nụba ụwa niile i kwuru ka ha nụ. Kedu ihe ha ga-eme na ya? Kedu ebe ha ga-etinye aka? Kedu ihe ị chọrọ ka ha mee? Ọ bụrụ na ebumnobi ha dịka anyị si kwuo na mbụ ekwesịrị ịbịa gwa ha oge a sị na nwa amadi agwara ha sịkwa na gbaa ebe ya gbaya ya. Ngwa gị, ọ bụrụ na nwa amadi agwara ha, ọ ka na-egbukwa oge. Ha ga-egbugide oge maka onye a ga-asị na ọmụ, onye a ga-asị na ọmụ, onye a ga-asị na ọmụ, onye asịrị na ọnya nwa ọ sị na nwanne ya, onye ọsị na nwanne ọ sị na ọyi ya. Ihe ka a ga-anọ megide nsogbu kachacha nsogbu a onye Atiku ma ndị ha bụ onye a mere na o jee jụọ ha nsogbu adị. N'ihe mere bụ na ha wetara aha na ndị na-asị na o nwere onye si na obodo nke ha wee pụta. Igbo bụ Igbo, otego esi eme Igbo ihe, otego esi akpa nkata, akpa ya ka nkata, ekwe ya ka ute ekwere kwuchaa pịachie si na Igbo amachi obodo Naịjirịa. Ụdị ohere a wee dapụta kama a ga-ekwuo ka a ga-esi chia ya aja n'ukwu, hazie ya, jidesie ya ike, abịa kọwa na ha gwara ụmụ na agwa. Ihe a na-ewute maka na ndị Igbo pụta sị na a na-emegide ha apụtazi abụrụ anyị wa na-akpa oke. Ugbu a onye Anambra, onye Imo, onye Enugu, onye Ebonyi enweghị ike ibi n'ala Igbo rụọ ọrụ dịka o kwesịrị afọ ya dịka onye Igbo. A ga-asịkwa na onye dị otu a icheta na-ewe oge anọgidere Ochendo akachiburu Abịa abaa n'ọchịchị asị na ndị niile na-abụ ndị be ha na-alụ ọrụ bekee ebe a ha na obodo dị iche iche oge mekwara ihe. Kedụzi oge anyị ga-abụ otu a? Onye ka na-ekwu oge a kpọtara maka na oge ewepụtara Peter Obi ụfọdụ na-asị na ndị Anambra nọbugoro dịka osote onye na-achị na-ekwesịrị ije were onye ọzọ, mana anyị niile bụ obu mana na nwa amadi a nwere ike ime ha na mbụ. Ka m gwa gị inwetakwanụ ọnọdụ a ọkwa na ogologo ọkpa ka eji eji ya. O nwerụkwanụ mgbe mmadụ ga-anọkọta bịa were nri dị agha tinye gị n'ọnụ n'ọkwa anyị n'ụwa nụta. Ya bụ nke mbụ na ị ga-ama na ihe dị na ndọrọ ndọrọ gịnị ka a kpọrọ ya ndọrọ ndọrọ. Anyị dọwa ya ịdọrọ gawa. Onye bụ nke mbụ. Nke abụọ mana ọzọ dị ka ibe ya bụ na ihe anyị na-achọ bụ ebe onye ga-apụta anyị enweta ya nọ. Ọ bụrụ asị na o nwere obodo enwere onye ga-ejenwu, mana o nwere ike ọ bụrụ na onye a ga-eje anọrọ na otu ndọrọ ndọrọ o kwesịrị ịnọ na ya. O nwee ike ọ bụrụ na onye a ga-eje nwee ntọpọ, nwee nsogbu n'aka ndị iwu, onwe ihe ga-eme ewepụta ya ya bụ ihe ama aga. Ihe a ka a na-enecha anya wee mee ihe ya mere.
mana ebe unu kwetere na Peter Obi dị mma na ọka otuzire kedu ihe mere unu ejiri wee hapịa naba mgbe ọzọ unu ga na-akpa ihe dị ya na-asị na-achọkwa ya ọgwụ ọzọ na nekwa o nwere onye ga-anụ mana unu apụta kpọọ ndị nta akụkọ ụwa niile n'ebe anwa wee kwube na-ebi ya ka akwa. Ọ dị mma. Fayose achịchala n'obodo Ekiti tupu ọchịa ndị na-achụ ndị mpụ na ndị na-ere ego obodo na ụzọ na-ezighị ezi dijere akwụkwọ wee chekwa ndị nche ka na-eme ka ọ ghara ịgbapụ, mana ozigbo o buru ụzọ dee akwụkwọ sị na ewere ebe a na-eje na ozigbo ya pụrụ n'ọkwa na ya ga-eje ebe a o mechakwa jee ebe a ya na ndị ikwu na ibe ya jekwa ebe a. Ugbu a ọ ka nakwa n'aka ha je na-weta akwụkwọ ikike ya bụ ndị ama dịka EFCC je na-weta akwụkwọ ikike n'ụlọ ikpe ka e wee debe ya izu ụka abụọ ka ha si wee kwu. Agbanyeghị na-ewe ndị a na-arụtụbazi aka n'ụdị ihe dị otu a amaja ha agaghị ekwuzi ha na-ekwu, mana nwa amadi a o kwuru na ya ga-eje na aka ya dị ọcha ihe ọ bụla a chọrọ ime ya si mebe ya na ya chịrị otu ya si marachia otu Chineke si ya chịa n'obodo. Kedu ihe ị ga-agwazi ekwu gbasara nke na mbido mgbe ewepụtara otu EFCC ka ha wee na-enyocha wee na-agba mbọ efu na onye ọbụla metụrụ aka ya n'ihe gbasatara aghụghọ na iri ego n'ụzọ na-ezighị ezi na akpọrọ onye a jụọ ya ajụjụ soro ụzọ iwu wee mee ka o nweta nkwụghachi n'ụdị mebi ntaramahụhụ maọbụ na anatara ya ego oriri. Mana anyị afụwago ka ihe si aga etu ndị na-achị achị na-ahazi obodo jizi ya bụ ihe wee na-anụso ndị ya na ha na-enwe nghọtahie maọbụ ndị ya na ha anọrọ na otu ndọrọ ndọrọ etu ha si wee na-eme ya bụ ihe were ya na-emegide ha. Ndị obodo anyị na-eti mkpu na-asị ọ bụ sọsọ ndị nọ n'otu nke a bụ ndị meghere aka, kedu maka ndị dị iche ndị dị etu a gịnị ka e mere ha? Nwere nke a nọ n'otu nke a. Nwa amadi a bụ Fayose mgbe a bịara ọ dịka ndị otu ya ga-ada nhọpụta emere na obodo ha, ndị na-emere ndị EFCC onye na-emere ha ndị EFCC ekwuo na ihe mgbasa ozi na obi dị ha mma na orugo mgbe ha ga-eje nwụchikọrọ ya na o mere gịnị? Iwu kwuru na ime anọkata nwa kwuo okwu ma ọ kpaa agwa ma ọ jee jide onye ụlọ ikpe ekpebi ikpe sị na ọ dara iwu, mana ha kwuru okwu ka a ga-asị na ha na-eche okwu mmegide na o nwere ihe o mere. Kedu ihe o mere? Ebubo ka eboro ya. Kemgbe ihe karịrị afọ 3 ha si wee na-ekwu na o mere ha kwesịrị inyochachaga anya nyoo ya n'elu nyoo ya n'ala chere ya. Ọ sịrị na ya ga-abịa, ha na-asị na ọ ga-agba ọsọ, o mechaa bịa were aka abịa, o chere ụdị ka mbọsị asịrị abịa o ruo je si ya na ya abịago, ha kpụrụ ya kpochie. Ka ha kpochiri ya, iwu obodo megidere ikpochi mmadụ gafee ụbọchị na-abụ ha eje weta akwụkwọ ikike n'ụlọ ikpe si na a ga-ejide ya ruo izu ụka na-abụ. Mana ndị ọkaiwu na-akọwa na iwu obodo na ụlọ ikpe ukwu Naịjirịa nke bụ Supreme Court ekpebiela na o megidere iwu ije nata weta iwu n'ụlọ ikpe weta ikike n'ụlọ ikpe si ka ejide mmadụ jigbaa ya onye nwere ihe o mere onye ikpebi ikpe na eme na ị ga-eme bụ kpụpụ onye anwa n'ụlọ ikpe ya bụrụ ụlọ ikpe ga-asị ka ha jide onye anwa na ọ bụrụ dịka ndị uwe ojii maọbụ ndị EFCC ga-asị ka ha jide ya izu ụka na-abụ. Ha enwere ike a. Ndị nwere naanị ike ahụ
bụ ndị ụlọ ikpe. Ihe kara ime bụ etu o jere ha kpụrụ ya jee n'ụlọ ikpe si ụlọ ikpe lekwa ebubo anyị na-ebi ya, lekwa ihe o mere, lekwa ihe anyị ji asị na o mere ihe o mere, ka ọ zara ọnụ ya. Na anyị na-asị na etu ọ nọ ebe a unu jide ya. Ụlọ ikpe ga-asịzi na ha neba anya na anyị ga-ejide ya ma ọ bụ mba, maka na iwu ọbụla a na-ebo gị na ị dara o nwere etu esi wee hazie etu ihe ya na ya so, dịka na-asị na ha ga-ejide gị ma ọ bụ na akpụpụ gị n'ụlọ ikpe ọ bụ na igburu mmadụ ma ọ bụ na ịkpara agwa kpagide obodo Naijiria ma ọ bụ na ijiri egbe zuo ori. Iwu kwuru na a ga-abịa bịa gbapụta gị, agwa gị etu a ga-esi gbapụta gị n'aka ebe. Mana ndị a ekwubeghị ihe o mere, maka na ịnọ ebe ị nọ n'ụlọ ọrụ gị asị na o mere nke a na o mere nke a, ọ bụghị ya. Ebe ị ga-anọ wee bo mba na ebubo bụ sọsọ n'ụlọ ikpe, naanị n'ụlọ ikpe. Ikpụpụ ya n'ụlọ ikpe ibu onye bụ ebubo, o nwekwa na ohere zara ọnụ ya. Ọ bụrụ ikpụrụ ya ji ekpuchie na be gị n'ụlọ ọrụ gị esi na ị ka na-enyocha, mba, jee nyochacha tupu ị bịa jide onye anwa. Ọ bụrụ ikpụrụ mmadụ dobe isi na ị na-enyocha chọwa ihe ị ga-asị na o mere, ada eme etu anwa. Ọ dị ma dịka esi kwucha nke Peter Obi, dịka esi wapụta dịka onye ga-eso Alhaji Atiku zọọ ọkwa ọchịchị Naịjirịa n'afọ 2019 na-abịa abịa, ndị otu Ala Igbo Development Foundation apụtagokwa kwuo okwu sị ha na ha akpọchinchim, n'agbanyeghị ya na ebumnobi hawa na otu Ala Igbo Development Foundation bụ ka ndị Igbo were onwe zọta oke ha. Mana otu a ebidogoro na nwa amadi a tozuru etozu, ya bụ nkume ndị Igbo Peter Obi, na o tozuru etozu na ha na-akwadokwanụ otu esi họpụta ya na ihe ọjọọ dị abụọ ewere ofu. Ala Igbo Development Foundation otu ha kwadoro ya ugbu a, kedu ihe ị ga-ekwu gbasara mpụta otu ha pụtara? Ịmana na mbụ na-abịa na ndị Igbo mere ka ha si wee kejicha onwe ha dịka n'ihe ha chọrọ n'ihe gbasatara ndọrọ ndọrọ ọchịchị obodo ka o si wee gbasara ndị Igbo. Ndị ụfọdụ na-asị na ihe ka mma n'ebe ala Igbo dị bụ inwere onwe ha. Ndị ụfọdụ na-asị na ihe ka mma n'ebe ala Igbo dị bụ ịhazikwa etu obodo Naijiria si wee dị, ka o wee bụrụ na ndị ọbụla n'ọrụ onwe ha ha na-emekọ ka agbata obi na-agba mbọ n'ime onwe ha ka aghazigharịa obodo anyị a dịka o si dị na gboo. Ndị na-asị ka ala Igbo nwere onwe ha na-asị si emekọzina onye ọbụla kwụrụ onye emekọzina, eje na tụọ vootu, eje na etinye aka, eje na ihe ọbụla gbasara obodo Naijiria etu o si gbakọta ha azụ. Ndị ụfọdụ asị mba, na ụka anyị were nwayọọ nwayọọ na-akpa n'ụdị ha nwere ike ibute ọgba aghara. Ndị Ala Igbo Foundation sịrị na agbanyeghị na ha na-asị ka anyị nwere onwe anyị, ọ na-egosi na o nwerekwa ọnọdụ ị ga-anọ esi mba ejere na ejere ana n'ime agbanwe. Ọ na-egosi na ha bụ ndị na-afụ ụzọ, ọ na-egosi na ha bụ ndị na-ege ntị, ọ na-egosi na ha bụ ndị na-enene ka ihe si eme, na ọnọdụ etu isi wee dobe arụ n'ọkụ bụ ka ọkụ si enwu. Ị na-anyụ ọkụ onwusiwe ike ikpupụta, ọ dawa ikpudebe nso onye nwa. Ha ji akụ na uche wee na-eso ihe na-emebe anyị, etu ha si wee nechaa zụọ onye bụ okwe n'echiche na etu a okwute ahụpụtara ya ka o soro Atiku zụọ ya, na ọ bụrụ na ọ zụta ya, ihe ọ na-egosi bụ na onye Igbo bụzi onye nke Igboa n'ala obodo anya, na ọnụ ada erube Igbo n'okwu ebe dị agha dị, na Igbo ga na-atinyezi ọnụ ebe anwa, na etu o si wee dị, na etu esi emekwa n'ihe ndọrọ ndọrọ a, na ihe ọ pụtara bụ na onye achịcha etu o si kwesị ịchị, na ọ ga-abụkwa na onye Igbo nwere ike ịbịa chịwa obodo Naijiria. Ụfọdụ na-eche na onye Igbo chịwa Naijiria na o nwere ike na ọ bụ na o merọ ka ahazie ala anyị
etu ndị Igbo si ekwu o nwegidere ike o wee mee ka ihe niile anaghị ekwe ka oru Igbo aka ka oru Igbo aka. Ọ dị mma, ọ bụrụ ugbu a ka ị gbanyere ekwurekwu gị, ọnụ n'usoro ugbu a bụ olu Amaechi Ugwuele. Ihe na-eme n'obodo bụ ihe ọ doro ya anya nke ukwuu n'ime ụlọ ọrụ anyị ebe a, ya ka ịnụchagaza anyị kwuchara ụmụ ihe megasịrị. Oge na-adịghị anyị ga-agbape ekwentị ka ị wee so tinye ọnụ n'okwu. Gịnị na-eme na ọ na-abụ okeluo ndị Igbo, ọ bụzikwara ndị Igbo si ka ekegharịa? Ọ dị ego, ana m abịa, bụ m Chizani. Ya bụ ajụjụ ndị kwere na ndị ekwere. Ndị ekwenye ọ bụ ya butere nsogbu. Gịnị na-eme na ọ na-abụ okero ndị Igbo asị ka ekegharịa, ọ bụzikwara ndị Igbo na-asị ka ekegharịa ya? Ọ bụ nzukọ ka ị na-ege n'ụlọ ọrụ kara aka gụnyere chinchin n'akara 9. Abụ m Chizzy Ani, mụ na Amaechi Ugwuele n'ebe a wee na-atagasị ụmụ ihe megasịrị ọnụ. Anyị ekwuola ihe mere n'obodo Abịa, ya bụ n'osisi ọma, ebe ọkụ si na mmanụ gbapụrụ akwara bụ mmanụ eji akwụ ụgbọala gburu ihe ruru 100 mmadụ ma karịa. Anyị kwukwara okwu ihe ndị mmadụ na-ekwu gbasara otu esi họpụta okwute aka chịbụrụ Anambra, obodo Anambra, ka ọ bụrụ ya sotere Alhaji Atiku Abubakar zọọ ndọrọndọrọ ọchịchị obodo Naijiria n'otu ndọrọndọrọ ọchịchị eji akara nche anwụ maọbụ nche ndụ wee mara. Gwa unu na Fayose achịchala n'Ekiti, onye ọzọ ewere n'ọkwa ya bụ Fayemi, mana ozugbo ọ chịchara o jekwana n'obodo na obi ndị na-eche ndị maọbụ na-achụ maọbụ na-ejide ndị na-ebu ego obodo n'ụzọ na-ezighị ezi maọbụ na-eri ya n'ụzọ na-ezighị ezi, wee jee gosi onwe ya na ya dị agba ọsọ, maka na tupu ọ pụta n'ọchịchị agwana na a ga-ejide ya wee na-enyocha ya enyocha. Gwa ọnụ na ndị otu ala Igbo, mmepe ala Igbo ama dịka Ala Igbo Development Foundation, akwadola nhọpụta họpụtara Peter Obi dịka osote Atiku Abubakar bụ ndị ga-azọ ọkwa ọchịchị echi Naijiria n'afọ 2019 na-abịa abịa. Kedu ka isi fie? Akara ekwentị ga-eji wee tie ọnụ bụ 09902211009. ị nwekwara ike iji 09977111009 wee tie ọnụ n'okwu a. Onye na-akpọ? Ekele m gị, mana ịmana ihe anyị na-eme ịkpọ anyị, ị ga-asụrịrị Igbo yele eye. Ọ dị mma, ka anyị kwara onye ọzọ ịkpọ anyị. Iwu anyị n'ọnụ ka bụ na ị ga-asụ Igbo yere ya, afa gị ga-abụrịrị afa Igbo tupu etinye ọnụ n'okwu ebe a. Onye na-akpọ? Mgbede ọma. Ọ ga-adịrị gị mma ezigbo odogwu. Ọgọ Amaechi abịala o. Igwe nwe okike. Nde ka imerụ. Oyi ọ dị oyi. Gaa n'iru. Adị m mma ezigbo ọgọ. Biko kenelu m nwanne m nwaanyị ọfụma. Eziokwu ịma na ọ bụghịkwa ịma na ndị ọchịchị nke Abịa mbụ keji ikpeazụ na onye ọchịchị nke Ebonyi bụ Nwezi Umahi enyegokwa ya n'akụkụ ụwa na abụọ na ha sị na ha kwadoro Obi
mmekọta ka mamba dị bịa ji wee na mmekọta arụ n'ụka dịkwana ka site ịma na ọkwana agbazi ala n'ote dị mma ele ha ji eme one ọ bụkwa na ha jụrụ kpamkpam maka ọ bụ na mmadụ chọrọ ego aja ma mmadụ chọrọ ya dara ise echi onye a emecha kọbịa ka unu kpazie kụnụkpa afọ ha jụrụ kpamkpam enwekwara ike ife adaba mana mmadụ chọọ na ya chọọ ife ya dị ya ma onye ya kwe hoo ha na ya chọọ ya nke bụ eziokwu ka m ka gbọọ nke a ka m wepụ ya iwe ebe ahụ na asị n'onye achị n'onye achị ọ eji gị onye akụkọ ụwa na a nabatara okwute obi a daalụ ka m wepụ ọnụ ebe ahụ ife adịgo mma daalụ na-achịkwana ndị nke nwụrụ na ihe mmanụ ọkụ ụgbọala na-asị ka ntorobịa jikwa n'ike na udo ise adịkwa na nke palọshi mekwana ka nwoke na-eme maka na achịkwa na onye ego adịghị mma na-achọ egwu ji ahịa gbam ma onye ji ego achịkwa na egwu ji ahịa adịghị otu aka nara weta ya na nwanne mmadụ daalụ ikwu nke ọ ga-adịrịrị gị udo dịrị gị ọ bụ eburu ya iwere ike tinyekwa ọnụ na onye na-akpọ nna m ukwu Chizana odogwu mgbede ọma ọkịja Ọkịja na-akpọ ọkịja gaa n'ihu ana m ekele gị udo dịrị gị nwanne m iyi na ọnụ okwu gị na-ada atọ m ka mma ahụ mana ife dị n'ife niile a na-eme n'obodo anyị bụ na ife na-ada eme ọ dị ka arịrị na-ada egbu m bụ na-enwe ndị na-ada eme ka ya na ha bụ ndị Igbo ọ na ha fụrụ Igbo n'anya afụrụ Igbo n'anya ife a na-ada achọ bụ nke na-abara afa iji wee maatụ ndị niile a na-etinye isi na ndọrọ ndọrọ ọchịchị afọ na-abịa ka ife e kwuru banyere ife mebebe ụmụnne anyị ndị e gburu na-enweghị ife ha mere ife nke emego ụbọchị ọbụla pụtara ife nna-ada ajụ ya na ọ bụ na-egburu mmadụ one dị otu a na-egburu mmadụ one dị otu a n'ihi na Naịjirịa ejupụtago n'ọbara Chizana ịgwa nke bụ eziokwu ndị Igbo n'idiri ịgbakọta ọnụ onye ji na-amaki n'oyibo wee na-asọ mgbali Igbo ghali onye ji na-amaki n'oyibo wee na-asọ mgbali Igbo ghali ọkịja ịdara ya Igbo sụrụ Igbo onye chọrọ iso Igbo sụwaga asụrụ Igbo sụrụ oyibo ọ bụghị n'ọnụ ka ịchọ ịsụ Igbo ịsụọ Igbo ịchọ ịsụ bekee chere ndị bekee onye na-akpọ ekele m gị biko gịnị bụ afa gị ebe ka isi akpọ onye ka ebe ka onye ka si akpọ gaa n'iru onye ka ihe m nwere itinye na ọnọkọ mgbede a bụ ihe ndị ọhaneze kwuru about support ndị kpọrọ afọ ebe a bụ ndị ala Igbo ndị na-afụ na mmepe batara n'ala Igbo na-achọ ka ndị Igbo nwere onwe ha mana ha sizi na ha na-akwadozi otu ewepụtara mkpume ka o sotazie onye ga-azọ ọkwa ọchịchị n'otu ndọrọ ndọrọ eji akara ndị ochie ndị wee mara n'afọ 2019 na-abịa abịa. Anyị na-asụ Igbo yele ya anyị anaghị agwa ya ọgwa ma ọlị ịchọ itinye ọnụ n'okwu afọ gị ga-abụrịrị afọ Igbo. Ọ bụrụ na ị na-asụ asụsụ anyị ma ọ bụ na Igbo onye bekee ị nwere ike kpaa afa bekee obodo gị ma ị ga-asụ Igbo yele ya na onye kpọọ nkata ya nkeleka ejile wee kpofu afịfịa enwee dị ka a ga-esi wee jiri asụsụ anyị kpofe afịfịa maka na asụsụ anyị na-atọ ụtọ nke ukwuu maka ịchọ itinye ọnụ n'okwu na nke a anyị na-eme ugbu a 099011109 ma ọ bụ 09907771009 bụ akara ekwentị ga-eji wee tinye ọnụ n'okwu. Onye na-akpọ agịrị m gị nwanne
Ọchị Ogbuzuru. Odogwu ndewo. Ọ dị mma gaa n'iru. Ebe m na-atụnye ọnụ bụ na ya mere n'osisi ọma. Ọ na-ewute. Kemgbe ahụ, obi na-agbawa m. Ụmụ nwanne anyị ka ọkụ jidere ripie ka ya nọ anụ bi n'ọhịa. Ọ na-ahịakwana ndị be anyị ka anyị na-amụta ihe n'ihe mere. Ụdị ihe a mee, sote n'ebe ahụ, ihe a abụghị uru. Ọ bụghị uru ihe ahụ. Ebe ọkpụrụ mmadụ gbara iji na-ekuri ya. Ndị tụkwa ọndụ ọtụtụ ndị mmadụ. Mana ndị be anyị, onye ọbụla anyị chọrọ achọ ọ na-ewute. Maka anyị maka ihe ndị be anyị ga-emenwu. Ọnwụ ndị ahụ na-ewute m. Ana m achị biko ka ọ kụziere anyị. Ọzọ m na-atụnye ọnụ na nke ndị ndọrọ ndọrọ ndị Ana Igbo Foundation na-akwado Okwute. Achọrọ m itinye ọnụ gawa n'iru na nke ahụ na-agbachara ọzọ agụọ maịlụ. Look, onye sụzila ngiri Igbo mkpali nwa adịgo too much. Ọkafara m. Onye sụzila ngiri Igbo eji ka isi chasọ Igbo ayele eyi wee gwazie ya ọgwa. Onye na-akpọ? Onyinye. Ọ ga-adịrịrị gị na mma Onyinye. Ndị ka ị mere. Daalụ nwanne m nwaanyị, ya dịrị gị nnọọ mma. Daalụ. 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 Ise. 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 Onye ọ ga-adịrịrị gị na mma. Onye si Owele ebe nri na-adagbuwa Igba na ndị ọkwa ani nri. Ndị ani nri na ndị ọgụ akwụkwọ ebe a ka o si. Ama m ebe ha ji akpọ ebe a Owele ụlọ ikpe ma ọ bụ Owele ebe a na-ekpe ikpe. Ọ dị mma ka anyị were onye ọzọ. Onye na-akpọ? Nwanne. Ọ ga-adịrịrị gị na mma ezigbo mmadụ. Ebee ka ị si akpọ? Gwa m afa gị. Onye eze na-akpọ. Onye eze? Eze. Eze gaa n'iru. Biko ihe m chọrọ ịjụ biko ihe mere n'osisi ọma since ihe ahụ mere n'obodo anyị dị nsọ ngiri Igbo ajọka. Onye jiri maka ime oyibo wee na-asọgbara Igbo gharị. Onye jiri maka ime oyibo ka esi ka isi azazi eze wee na-agwara anyị ya bekee na-asịrị ya n'asụsụ Igbo. Ekwesịghị ịgwa asụsụ Igbo ọgwa eze. Ihe anyị na-asụ Igbo abụ asụsụ Igbo yele ya. Ọ bụ nzukọ ndị Igbo ka ị na-ege n'ụlọ mgbasa ozi kara aka. Anyị nọ n'ụlọ nke iri B dị na Savage Crescent na GRA n'obodo Enugu. Akara 9.9 ka ị nwere ike iji nweta anyị na Igbo ekwurekwu gị. Mana mechi Ugwuele na ebe a wee na-atịgasị ụmụ ihe mere na ya ekwuola maka ndị ọkụ gbara ala ndụ ha n'iyi na n'obodo Osisi Ọma na obodo Abịa. Agwakọ n'ụlọ ka esi họpụta mkpume aka chịbụrụ obodo Anambra ka o sonyere Alhaji Atiku Abubakar zọọ ndọrọ ndọrọ ọchịchị ala Naịjirịa anyị n'afọ 2019 na-abịa abịa. Na Fayose ọchịchala wee jekwuru ndị a na-achụ ndị na-eme mpụ na egbu oge obodo n'ụzọ na-ezighị ezi ka igosi na aka ya dị ọcha. Ndị ala Igbo, mmepe ala Igbo
ala Igbo ndị ala Igbo ekwuo na ha kwadoro otu esi họpụta mkpume. Onye na-akpọ? Ekene nji ya. Ọ ga-adị gị mma. Ebee ka ị si akpọ? Biko gwa kena ya afọ gị. Aha m bụ onye kozu. Onye ka o zuoru? Ka anyị onye ka o zuoru? Ebee ka ị si akpọ? Esite m Enugu akpọ. Gaa n'iru nwanne. Achọrọ m ikwu na họpụta ọ bụ ihe magburu onwe. Otu aka ahụ, otu onye họpụtara ya bụ Atiku ji gwa ha ya kpawa isiokwu tupu ọ hapụta ya. Ọkwa ihe magburu onwe. Maka na ọ bụrụ na ọ bịara bụ ụzọ kpawa isiokwu tupu ọ hapụta ya, ọ ga-alabata ezigbote ọgụ na esemokwu. A gara akpata ogbunigwe nke na-akpọ ogbunigwe ịgbasa mmadụ niile, maka na ama m otu ndị be anyị si eme bụ ndị Igbo. Otu ahụ si mee ya amagburu onwe ya. Daalụ onye ka o zuru, ọ ga-adịrịrị gị na mma. Onye na-akpọ? Hello. Ọzọkwa anyị anaghị asụ bekee ebe a. Onye na-akpọ? Onye? Biko kwụsị okwu ike ka anyị nụ ihe ị na-ekwu. Ịchọ ịchị ọnụ n'okwu afọ gị ga-abụrịrị afọ Igbo, ị ga-asụ Igbo yele eye. Ọ bụ nzukọ ndị Igbo ka anyị nọ na ya. Ịnụ m ahụ ọnụ m ebe a mara na Igbo ka m na-asụ. Enwere ike chebere ndị na-asụ bekee ndị dịka Amechi Ugwuele, o ji ofu okwute wee na-etibu unu n'ole na ole. Olu n'oge ọ ga-ji bekee sụọ ya asụọ ya oye eye, ọ sụọ isi Igbo ye eye. Ma ọ bụ na echere nwa ụmụ a ya bụ Uche oge ọ batara ọ na-asụ unu chọkwanụ bekee agbatara ya, unu echebere ndị ka nwa ezi nwa Lilian ha na Marigold, ndị a na-asụ nke agbatara n'anya. Ndị na-asụ bekee karịrị akarị ebe a. Unu chọọ nke yekwala eye ha karịrị akarị. Tony nọ ya. Ejile wee kpopu apịpịa. Na-achọkwa ịsụ bekee, unu echebiri Jen. Asụ Igbo na-asụ ụsọ. Mana oge ọbụla ị nụrụ ọnụ m ebe a, sụọ Igbo yele eye. Otu afọ ka Igbo si asọ m ụsọ. Maka na ekele ọlụ eke. Ọlụ nke m bụ ịgbasa ozi ndị Igbo n'asụsụ Igbo na omenala ndị Igbo. Adamu aka ekpe na nka. Ma ọlị. Eburu nkwụ enu gbanye na mmanya ngwọ. Ọ bụrụ ọgbala Igbo ghalị. Onye na-akpọ? Ọ dị maka anyị were onye ọzọ. Onye na-akpọ? Ekele m gị. Biko gịnị bụ afa gị, ebe ka ị si akpọ? Ana m ekele. Biko gịnị bụ afa gị, ebe ka ị si akpọ? Aha nwanne gị nwoke Emeka si Egwulọba were akpọ. Emeka, o tekwala, ndị ka email. O tene nwanne m nwoke nwere ka o si wee sị. Ọ ga-adịrịrị gị na mma. Ana m ekele gị, nna gị mụrụ gị. Gaa n'iru Emeka. Jisi ike ọ na-ewute anyị nke ukwuu n'ihe mere n'Abịa. Ọ ihe mwute ka ọ bụ kama ọ dị ka a ga-asụ na ndị Igbo adịghị agba ọsọ mmiri ma ọ bụghị ụzọ ọzọwe. Maka a gwara anyị na otego a gwara ndị na-achị achị na ihe dị otu a na-emekwa n'ebe dị otu a, na ha jee ma n'ihe ha mere ya na ekweghị eme ihe ọbụla rukwe uwe ụmụnne anyị bụ na-enwe ha ahụ. Ọ bụ ihe mwute wee nye anyị na-asị ndị o metụtara ha kara obi. Ị bịakwanụ na nwanne anyị nwoke ahụ pụtara ka ọ bụ o soro wee zọọ ọchịchị
n'ala Naijiria. Ọ na-atọ anyị rịkpọ anyị si biko ndị ndu PDP sitere n'ala Igbo ha baa ụlọ o rugo ihe dịka iri arọ 35 ndị Igbo enwetabeghị ọkwa dị otu a Chineke mere anyị amara echeta anyị ga-enweta ya site na amara nke Chineke. Anyị na-akwado nwanne anyị nwoke Peter Obi, anyị na-akwado Atiku Abubakar, na-akwado ndị PDP si ha gaa n'iru, Chineke ga-enye ha mmeri. Anyị na-akwado onye ọchịchị nke batara n'Ekiti, ya biko ya emezikwana ka ndị APC o bidogo tawakwa ụta na onye nke pụrụ apụ. Ọ bụghị otu ahụ ga-esi achị ọchịchị. Otu ahụ kpatara ya gwazina ụgwọ eji ụgwọ ego ole ji ya bido mara ihe o mere nsogbu ndị o zutere maka ọya maka o ji bata n'ọchịchị. Ya gwazina ndị ụwa, ya gwazina ndị steeti ahụ, ya gwazina mmadụ niile. Emeka ịgbanala ọ dị maka anyị gwara ya ọzọ. Onye na-akpọ? Nna m ukwu. Ọ ga-adịrị gị mma, nwa ezigbo mmadụ. Ọ kịjachi ya n'azụ. Bee ya nkenke biko. Iwe ga-adị n'ọkụ. Bee ya nkenke nwanne. Ihe m chọrọ ikwu n'ime ihe niile a bụ ka anyị kpọkwuo Chineke ka ọ banyere anyị aka. Ọ bụrụ ọtụtụ onye isi anyị na ife kwesịrị irube ndị Igbo kemgbe ebiri agha. Ọ bụrụ ọtụtụ onye Igbo bee ife ka amasị anyị. Ife na-amasị mụnwa bụ ka eme ife niile ka ọ bụrụ nhataha n'obodo a. And ka ndị Igbo ha bida na-ekwu ụmụnne mma. Okeje gbara ala ka anyị were onye ọzọ. Onye na-akpọ? Enyi ọma nọ. Ezigbo ada nwaanyị, ndị ka ị mere ebe ka isi akpọ. Adị m mbụ Ifeọma esiri isi ụzọ atọ. Ifeọma gaa n'ihu. Ifeọma deje. Ekele m unu n'okwu unu ji n'ọnụ ebe ahụ. Ihe anaghị ekwu ya ekwu, ihe bụ ihe a na-akpọ ihe a bụ ofu anya. O nwere ihe ọzọ m hụrụ na ya, ọ bụ ofu anya. Ndị kwuru okwu na-abịa ha gwa ha nwegodo ndidi ka ejirigodo nke ahụ tie ndị Anambra aka n'oji maka mbọ na n'ime ka ha na-ahụ ha na-agba maka ka Igbo nwere onwe ha, ka Igbo nwere onwe ha. Ha jigodo nke ahụ bụ ihe ọzọ bụ na abịa sayensị Igbo chido onwe anyị maọbụ tiwa Naijiria, o nweghị ihe ọzọ ejiju na ya ama ntị ọchịchị belụsọ obi ili ebe mmadụ ihe ọma bịara mmadụ ibe anyị nọ. Anyị ga-enwe obi ili karịa ndị ọzọ anyị na ha nwe Naijiria. Ọnya ka m nwere ụmụ bịa asị n'Igbo, ọ dịghị Igbo ama nchedo na ha na-achị, ha hapụgodo ka chi aka ya rụọ ọrụ n'isi nwoke ahụ maka echiche ọma dị ihe ahụ bịara n'ala Igbo, mana ndị Igbo na-emezi ka ọ bụ na ọ na-egbote ha. Ihe a bụ ka Chineke si chọọ Igbo ọgụ a Ekwensu na-achọ ka o tinye n'ime ala Igbo na ala Naijiria. Otu a ka Chukwu ga-esi wee lụọ ya bụ ọgụ. Ha tinye n'ekpere ka ọ gagodu, ka o jetigodu, ka ahapụta echegodo na echiche Atiku ahụ ga-emechi gbanwe. Ọ bụ usoro onye dị otu ahụ na ndị ezigbo mmadụ a mara ama chịrị ọchịchị na mbụ. Ifeọma daalụ. Ya dịrị gị mma. Daalụ. Amechi, otu o si dị ugbu a ka anyị na-apịachi ya maka na oge asịga anyị kwarapụ. Ndị mmadụ na-enwe anwụrị, ọ dịzie ka ha emerigo emeri ka Atiku na Peter Nkume na-emerigo emeri n'agbanyeghị na aka ga-azọkwa ndọrọ ndọrọ ahụ, mana onye ọbụla bụziri anwụrị, ọ na-adịzi ka na-enwe dị ihe mere na ha ga-emeriri. Ka m gwa gị ihe ndị be anyị ji nwere ụdị anwụrị a. Ọ dị udo echiche atọ na-eche n'ọnyanwa mere o jide etu a. Mbụ, ndị be anyị atụghị anya na ọ ga-emecha ọ bụrụ na ala Igbo ka e nwere ike isi were onye ga-esowe Atiku n'azụ n'ije a na-eche na ebe onye osote onye isi ala
n'ugbu a si na mba ọdịda anyanwụ wee pụta mba Yoruba na ha ga-ejekwa ebe ahụ ka o wee bụrụ na a na-asị na a na-ewepụ a na-ewetakwa ọzọ na-atụghị ya bụ anya ọ dị etu a ọ dị ndị be anyị mma. Nke Igbo abịa necha anya na ụdị nwa amadi ewetara o wee bụrụ onye ndị mmadụ fụrụ n'anya nwere ha wee pụta etu o si wee pụta. Nke ịtọ bụ na abịa nechara anya afụna ka ihe si wee dị n'obodo anyị taa na ebe ọ pụtara ịzọ ndọrọndọrọ ọchịchị a na PDP na ha nwere ohere ịzọta ya bụ ihe na ndị ya na akwụ n'aka siri ha ike na ihe a dị ka a ga-asị na o meela eme na ihe a na-echezi bụ ka chi na-eji na-efo ruo mbọsị ọ ga-abụ na o ruo mbọsị ọ ga-abụ maka na na ka o si wee dị na onwere ga-egbochi ya ụzọ ihe na-ata ka wee na-eche ka m na-eche na ọnya mere ndị be anyị ji wee na-enwe ụdị aṅụrị ha nwere ọ dị ka a ga-asị na ya bụ ihe emeela eme. Ọ dị ma ọ bụ olu Amaechi Ugwuele nke ihe na-eme n'obodo na ịhazigasị ịkpakọrịta akụkọ mgbasa ozi na ka o si eme n'obodo doro anya nke ukwuu n'ime ụlọ ọrụ ebe a ka ị nụchara onu ya. Ekelela m nwafọ Igbo asịrị onye mara asụ ya sụọ na odo ịmakwa na-asụ ụfọdụ sị ka esụtụgodo ya na ụkwụ ka ị mara ka o si adị mana ihe anyị na-ekwu bụ onye mara ihe obodo na-asọ nsọ ya emezina ya mma bikonu ebe ọ bụ na anyị niile bụ otu Igbo bụ otu ka ihe ọma mere anyị ka anyị jikọọ aka ọnụ wee nwee aṅụrị kwado onwe anyị ebụkwanụ ka o si mejọọ anyị ka anyị jikọọ aka ọnụ wee gbaa onye o mejọrọ ume ebe ọ bụ na anyị niile bụ otu biko ka anyị fekere na onwe anyị n'anya ala Igbo niile bụ otu onye ọbụla nọrọ ebe ọbụla ọ nọ ka ọ nọrọ dịka be ya dịka ala nke ya ebe ọ bụ na anyị bụ ugbo ọ ga-adịrịrị ndị Igbo niile ma udo dịrị gị na-ekele gị Tobechukwu Tobel maka otu isi ebusa anyị na mba ụwa niile jee kiribe anyị na ọwara nzikọrịta ozi niile ọkachasị ebe a na-ebusa onyonyo ije ebe a chọba kpakpando iru ebe a ịfụ kpakpando onyonyo na-ekiri ihe niile nke anyị na-eme na-ebupụta ndị ụwa niile wee na-afọ anyị ọ ga-adịrịrị ndị Igbo niile mma. Echi m ga-egwu ya ebe a oge anyị ga-eme ya n'ụzọ omenala eze ọha ga-anọkwa ebe a Amaechi ọkwa ị ga-anọ ya nke echi ọ ga-arị kpọkpọ ọ ga-adịrịrị ndị Igbo niile ma abụ m Chizzy Ani.